omnipotentem, factorem celi et terre, visibileum omnium, et invisibilium, et in unum Dominum Iesum Christum, Filium Dei unigenitum, et ex Patre natum, ante omnia saecula, Deum de Deum, lumen de lumine, Deum verum, de Deum verum, genitum non factum, consubstantialem Patri, perquem omnia facta sunt. Ekene dịrị gị Chineke na nna nke onye nwe anyị Jesu Kristi, nna nke ebere niile, Chineke onye nkasi obi niile, n'ihi na ọ bụ site na nkasi obi na-enye anyị si akasi ndị ọzọ obodo nọ nsogbu. Ekene dịrị Chineke nna nke onye nwe anyị Jesu Kristi. Spiritus et siam prolongis, sub Pontio Pilatus, asus et seculus. Eji mmiri nsọ agọzie arụ Eli. Mmiri nsọ na-echetara anyị maka baptizim Pọl dị asọ dere banyere ya sị, anyị niile emerụ baptizim n'ime Jesu Kristi, si na baptizim ahụ soro ebanye n'ọnwụ ya. Ya bụ na dịka Kristi ji ike na ebube nke nna wee binie n'ọnwụ, otu ahụkwa ka anyị ga-esi binie banye na ndụ ọhụrụ. N'ihi na ọ bụ na anyị na Kristi dịkọrọ n'otu na oyiyi nke ọnwụ ya, anyị na ya ga-adịkọzikwa n'otu na oyiyi nke ndụ site n'ọnwụ ya. Ka anyị rịọ arịrịọ. Osebụrụ ụwa anyị ji obi umeala anyị ebere gị, gị were afọ ọma nabata nwa odibo nwaanyị gị abụ Edith na-eri ya ebere. Ọ bụrụ na o meghee site n'adịghị ike nke anụ ahụ, biko gbaghara ya, atọpụ ya n'abụ niile nke ọnwụ, ka o wee gafee banye na ndụ ebighị ebi site na Kristi ji nwere anyị. Amen. Ka mkpụrụ obi Edith na mkpụrụ obi ndị niile gwara m gara Jesu na-eri ya ebere, ka mkpụrụ obi ya siri ike na ndụ. Qui locutus est profetas, et sanctam catholicam, et apostolicam ecclesiam, conviteorum baptisma in remissionem peccatum, et expectu resurrectionem mortuum. Father, presented by Father Paul, Lena, the wife, Master. I know that only then, and the man who I saw. My man and man, I am fortunate. And I just let it go low. Yeah. Oh, now, yes, sir. Gracias.
tiene que hablar de más de la zona y dice el número Cristo. No lo que han de decir. La realidad de que no se como que no vive en el mar. No está sano. Está sano de coma. Está mal. Uno me lleva y tiene que no me acordarán. Ha perdido el don de Cristo. Come se non mai come Dio mi ha riservato una vita a essere pubblica. Sarà la sua. Cada día la ndị nwụrụ na Kristi ga-ebu ụzọ kulite, emesịa
Kristi be ha ọrụ mee
Ọ̀pọ̀lọpọ̀ òkè ìpàdé Jésù Kristi lórí ìdòdò àwọn ọmọ ẹgbẹ́ ní ọ̀rẹ́ náà ló sì ẹ̀dọ́ rẹ̀ yára. Ní àwọn tó ń lé ní sí ìwé yẹ̀fẹ̀ ní àṣìyọ kíkẹ́ ìka ọmọ àìjẹ́kúrò. Àyà rẹ̀ ní ìwọ̀n. Mata diri yang berdoa. Thank you.
Oh,
onye nyere anyị na anyị a ebigo oli n'ọta ka ọ ga-eme nke anụ anyị na-eme ya tupu ma anyị bụ ndị bịara abịa onye Chineke chọrọ iji wee mere ngwa ọrụ imere ndị ọrụ ụzọ eluigwe ka ọ wee banye eji ekereka n'ụlọ ụzọ kwụsị ka ga-esi tupu maka mma anyị ahụ na unu so bịa na-emezu uche Chineke ihe ọrụ otu nwaanyị ahụ anyị yọ ka o were ọkata otu ndozi ya n'eluigwe maka anyị na-ekere Chukwu emeghị ya ndụ anyị na-ekerekwa unu ncha niile bụ ndị bịara iji wee si ya jee nke ọma kawazie na-eche onye ọbụla n'ime anyị oge dị elu ka o sonye ụzọ kwụsị ka nkele ndị bata onye nọla n'isi emume ụnụ mara ọfụma ndị ọrụ ụlọ ebe a na-agbasi okonkwo bụ isi emume n'ụka aka na mgbede ya na bebe anyị eji wee bido mmemme a n'oge ahụ ebe ọ na-ata anyị wee kele ndị asị nnọọ ibe anyị si na ya nnọọ ahụ maka obi ebe onye nke gara n'aka nri bụ Fada John Sido Agrize ọgụ anyị nwoke Fada Sido nnọọ onye nnọọ onye bịa n'aka nwanne anyị ugbo nwa anyị nwoke Fada Ben Uche anyị na-asị Fada Ben nnọọ bụ osi na ya nnọọ mma akwụkwọ ọrụ nke mana Fada Chudo Okeke ọnwa anyị nwoke mbido tinyere na onye bụ isi ndị isi n'ọrụ Fada bi na ọgba tụwe ka ọ ghara ịba nra anyị na-asị Fada bi nnọọ Fada Chudo bụ ugwu anyị ọrụ ọbụla anyị nwere saa oge kwesịrị ka mọdel na anyị nwere saa okwulememere n'ụkere Fada Chudo anyị na-ekele thank you very much. Oh my God, so I know your man. Okay, man. If you do your power, I think Father Esther will wear a lot of shoes. And then I will wear a lot of shoes. So people get guy for some time now. Who is a very serious? I know you're not that. No.
different churches wee bịa nọrọ n'etiti anyị. Anyị na-ekele unu ncha niile na-asị unu nnọọ. Ndị sista nọ n'etiti anyị riri nne unu n'anya unu afụ ha different kachasị ndị DDL na other congregations nọkwa n'etiti ha. Biko atọ ọrụ buru ufe ekele anyị bunye ndị sista ụmụnne gị nwaanyị. Seneta nnọọ. Nwata nwoke anyị nwoke nọ n'etiti anyị. Ọnwa anyị nwoke brọda anyị na-asị oge nnọọ. Sị ya nnọọ. Anyị nwere ndị seminarians nọ n'etiti anyị. A sịgasị ebe dị iche iche wee bịa. Ụmụ seminarị nnọọ o kwesịrị na ikwu mbọsị. Anyị na-akpọ ndị ezi His Royal Majesty. Ọbịa okele ndị igwe ibie. Ugwurugwu ube ekele anyị ncha niile bunye ha ncha na ndị kabinet ya soro bata n'ụlọ ụka maka ilote maanyị na ekele. Anyị na-asị ndị ọrụ ndonu maka nga maka ụmụrụ akụ mama ha ncha niile. Ọ maka igwe ọgụ nso na ọzụme ọgụgụ ụmụ. Anyị na-asị n'udo maka ọ na-etu ụzọ pụrụ iche. Unu bie Chineke onye na-ebie ndụ ma ọ bụsịzi ihe ọrịa ndị isi unu n'ụwa nke kpọrọ unu mkpara na-arụsị ya site n'eluigwe. Udo dị ike ezu. M na-ebidogoro n'ikele Chineke mee ka anyị nọ etu anyị si wee nọọ taata. Maka na ọnwa nata a ga-abụ etu ọ dị ka wee na-ekenye na most of them bụ ndị mma through my mother. Wezie ndị mmụtagị wee adịga tie a na-ekenekwa ncha ndị si uru metere aka wee bịa ndị gbasiri mbọ wee fụ na taata mara mma wee dị etu ọ dị na na-ekenekwa ncha n'ụzọ pụrụ iche. Na-ekelekwa ndị Reverend Sister. Most of them are my mother's friend. Some of us are in Ghana where I am. Na-ekelezi ndị brothers, ndị seminarian, na-ekelezi ndị igwe a na-edekebe akwamozu maka na-enwe ndị agha akwamozu. Anyị na-anya ịfụ na abịa tata ọ bụ ndị na-eji akwamozu ọfụma ya agba na ọ na-abịa wike ibu igwe na akwamozu. Ana m ekele ndị igwe abụ eze Nebo ha agbata obi onye akwa eze bụ agbata obi ọgụgụ. Na-ekelezi agbata obi bụkwa nwanne m bụ igwe Nneni eze Ugo na-abụ maka na ọ ga-abịa arụ ewu igwe agbata obi na-eme mmekọ akwa eze na Nneni agbata obi. Igbo ji abịa ọrụ bụ na anaghị azụ anyị na-azọ nke a. Mana ife relationship m na ndị Nneni wee dị iche bụ na anyị na Nneni na-azụ anyị mana ọ naghị aha anyị dị mkpa. Na wee na-ekelezi ụgbọ nwoke ise na n'ise igwe n'ise ise amaghị ya tụrụ igwe mba ukwu mgbe mụ na igwe obodo na-eje ebisite mba ukwu ọya nwoke ka m si mara ise na ise ọ ise na ise ka m kwụsịrị igwe igwe wee gụba m. Wee na-ekelezi ezigbo ọyị nwoke
igbu ụmụ awụrụ ọnọbụla etiti anyị ezi udo n'ụmụ awụrụ ezi udo wee na-ekelezi ndị obi na ndị ichie na kabinet memba a sị na ife kwụrụ akwụdobie n'ọkwụrụ mmiri na-eme njo wee gbaa ka a na-ekeleba etufasi wee bịa ka akwụdobe nta ndị ga-eso ndị na-enwe aṅụrị enwe aṅụrị sorokwa ndị na-eru uju na-eru uju wee bụrụ ya ka unu bịara imezu ekwu unu bịara izute anyị oge anyị nwere mkpa mgbe na-asị na Chineke ga-echekwa unu mgbe ọ bụrụ nwere mkpa na ugwu wee bịa ọ mara mma ọ na anyị na-arịọ Chineke na ọ ga-eme nke oge bụ Chineke gosi unu na ndị a dị ebe anyị eme taa nke unu ga-eji wee na-agakarị unu ga-aga ihe unu ngọzi na ọgbara ezinụlọ na-agba mmadụ agba na were ebe ozi na ọrụ ukwu ozi wee sị na unu ga-ana n'udo ọ ga-adị unu mma na mụta oge n'okwu o nwere ezigbo ọhịa oge bata anyị ama ekenye chinyere ụbọchị chiwara nzu gbakọ ụwa niile ịkọ ọhịa mgbe anyị ba owere okpuru paakị okwu na-ekwe na
ọma dị iche gosie modibobi na ndị agha nke a pụrụ ịnwụ ọnwụ. Ihe ọma ndị ọma bụkwa ihe ịrịba ama nke anyị ji amata obiọma dị na mmekọ nke ndị nsọ niile n'ime Kristi. Ya were ebere gee ntị n'ọnụ nke anyị na-arịọ gị Onyenwe anyị. Onye bụ modibobi na ndị anyị ji ọma ọrụ ndị Paradaịs. Lekwara anya aka bụ ndị nọ n'ụwa ka anyị ga-eji gosi nke ọpụta aka si nke ọnwa anyị n'obi. Ruo mgbe anyị niile ga-eje iso Kristi, otu ahụ ka anyị amana ya naanị ga-esi nọnyere gị oge site na Kristi ibe anyị.
Miss Edith ọnụ ala si amata ka mụ na si matakwa abụra mgbe m nọ n'obodo a alụ ọrụ ụka ruo ofu mgbe a sị na ụmụ nwaanyị chọrọ ịfụ mbịa biya dịka aga n'ime anyị ọ sị na arụ adịrị ya na mkpere ya ebere mechagharị ya ekpere nke mgbe a hazi nwe ihe dị ya ọkpọ m ọtọ ụmụ mgbe obe wezie m dịka obere nwe nwe ihe dị ya ọkpọ m nwe kpasuru iwu ọkpọ m kpesasịara m ya nke a mụọ ya taa otu aka mụ na ya si wee na-emezi ka nne na nwa ntiri nke awa ya bara dịka tapa ndị afọ ya mekatazi ọmasị Chineke na ọ ga-arapụ anyị jebe n'ofe nke ọzọ ọ Chukwu na-enye ndụ onye onyere ndụ kpọrọ onye afọ ndị dị ndụ kasị ya jee ndụ mara akwa ya otu aka mụ na ya si mata ọ bụ nne m n'ụzọ pụrụ iche onwe mmekọ gị na-emekọta ị na-adị iluzo iluzo obi ọmịa nwa ọ bụla bịara ife onye nye gị amaka obe onye nye gị ya bụ ofufe ridine bụ ife tụrụ ya na ndụ ya nke ọzọ bụ na mmadụ kpasuru iwe ya akpasiri ewe bambụ be akwa si ya ukwu wee dara enwetu obi ya gbara onye abụ ofucha anya ya o chefuru ụzọ ihe na-agba ọ na-eme na atụmụtọ ime na ndụ iwefu ya n'anya onye a tụrụ anya na ndụ ndị otu Kristi onye otu Kristi kwesịrị dị na-agba ala mmadụ ibe ya kwesịrị dị na-emelụ mmadụ ibe ya ife ọma a na-arị Chineke otu ọ masị Chineke na-akpọrọ ya ka okenye ya oke n'otu ndị nsọ ya n'eluigwe ebe anyị nche niile na-atụ anya na anyị ga-eje Chineke na-eghala anya ihe ọbụla o metara na-adịghị ike nke mmadụ maka enye ya oke na ndụ ndị nsọ na alaeze ya bụ ekpere nna ekpere ya ka Chineke na-ezu onye ya site na Kristi onye nwe anyị ụmụaka ya agba mbọ fụ nkịta ha enwerozi nna a ga-agbasi mbọ jiri aka jikọọ onwe ha ọnụ tebere nnukwu aka kịta wee masịkwa Chineke na mma ha ga-arapụ n'oge a oge ụfọdụ nne na nna nwụsịa ọ dịka ezinụlọ ụmụ ha gbasara agbasa mana ọ ga-adị mkpa ka ha ji ejikọ onwe ha ọnụ banye n'okpuru igwe nwanne ha nwoke dịka dị ọkparakwa ka ha nwelukwa onwe ha dịka ndị bụ ofu ezinụlọ na ịghasasị etu a
Igbo jikọọ onwe na-amụtakwa etu egwu Chineke ịfụ mmadụ ibe ha n'anya etu ma ha si wee bie ndụ ya maka ọ bụ sọsọ ịfụnanya bụ ihe ga-agwọ ọgwụ onye n'anya agba mbọ jikọọ onwe ha ọnụ were ịfụnanya na mmekọ ha na mmadụ ibe ha. I'm His Lordship and Lord Mayor, Bishop Mayor Dr. Mike Uchenna Chukwudi, onye ọrụ ukwu Akama. Anọ m ebe a maka abụ Bishop ọrụ ukwu nwere. Anọ m ebe a maka na ime igwe anyị si na mba esiri ọbịa nọnye soro nie ya na ezigbo mmadụ ka ọ bụ onye mụtara igwe kara aka na mmadụ. I get meritorious attention. Coming to stay to very well. So, can Chineke na Chineke buniri enu to that level. Muta igwe no good. Bro believe. Onwe ka gị na-esi wee metụta mgbe ọ dị ndụ nwee mmekọ ọbụla gị na-emekọta ị na-adị eluzo na-abịa ebe a mgbe ọ dị ndụ na-ekpere ya ekpere na-arịọ amara Chineke n'isi ya si a nọchakwa n'ụwa ka ejee n'igwe so ama na m abịaghị n'oge ka na-akụjọ ịnọ bie ya aka kpere ya ekpere gbakasị ekpere asọkwa na ndụ ya dukwue so ka anyị ụkọchukwu si wee kwu mgbe ọ bụla ịbata ọ ya nabata mmadụ obi ya aṅụrị mmadụ nwere ezigbo obi anabata mmadụ ọfụma so ya na-eme anyị na-asọ anyị sọ ịbịa ka efukwa ụdị ife a Chineke emegoro ya amara nke mbụ na mgbe ọ dị ndụ ka m bịakwa so kwado ya fụ na o jere ebe ka mma so ekwenye na o jego ebe ka mma Chineke anabatago ya ndị dị ndụ ka a na-asịzi ka anyị soro wee bie ndụ je ebe ka mma anabatago so ekwenye nọ n'ebe ka mma. Abụ m peace advocate by United Nations appointment. So na-ayọ ha ka ha na-adị n'udo na-ewe obere ife wee maintain mana ọgba aghara na-ewe nnukwu ife so ndị mmanya gara ọgba ekwele ka ọgba aghara bata n'ezinụlọ maka na anyị ji anya okenye na anya ndị ndu wee mara na ya na di ebiri ndụ ọfụma na ha enweghị katakata na etu a ka ọ dị etu a ka o kwesịrị ịdị ebe ụmụ ya nọ sikwa etu a wee bie ndị enwe katakata n'ebe ụmụnne nọ na ndị di na nwunye na ọsịa ma ọtị na-ekwu na ibe. Thank you. Missy Apostle, when they get born, they are transmitting live on Zoom, Instagram, and Facebook. Yeah, we are moving from the US compound. We are moving from the palace to the duration of this transmission for the condolence
dịka ha kwadoro akwamozu ihe niile ha ga-eme taa wee ruo mgbe ha ga-emecha ya Abuja Zike na ndokwa. God bless you. Join us later as we get to the hall. We are ending this transmission now. God bless you.